nna anyị nọ n'eluigwe ekwetụdịrị afa gị ka ọchị gị bịa ka emuche gị n'ụwa a ka esi mee ya n'eluigwe. Nye anyị tata ihe nke ụbọchị a, gbaghara mmehie anyị dịka esi gbaghara mmehie ya, ekwela ka anyị kwe n'ụlọ anyị, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ekene Maria, ejupụtara na Kraịst, usekwa na-ere gị, ịdị ngọzi n'etiti ikpere niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị nsọ, nne nke Chukwu, mara ebere ije anyị okịta mana ọnwa ya. Ekene Maria, ejupụtara na Kraịst, usekwa na-ere gị, ịdị ngọzi n'etiti ikpere niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị nsọ, nne nke Chukwu, mara ebere ije anyị okịta mana ọnwa ya. Ekene Maria, ejupụtara na Kraịst, usekwa na-ere gị, ịdị ngọzi n'etiti ikpere niile, ọ dịazị ngọzi n'afọ gị bụ Jesu. Ekwetara na n'ọnwa mmụọ nsọ. O Jesu. Jesu mere anyị ebere. Ka mkpụrụ obi ya kwere gara aga. Ka mkpụrụ ịfaziri ike na-adịkwa. Ife ome nke ahụ nwere nke mbụ ka anyị lụkọ mmanwa nke bụ esike n'ebe eji Maria. Ejupụtara na Kraịst dịka bụ nke Jesu, eze nwanyị. Biko Jesu, Zigambre niile enyi Africa Sindera Chela Kebelegi. Yuti Maria Raya. Amen. Ikego kanama banara Elizabeth Pilgrim. Akasike koja ya Maria Wiko as one.
karibu kusambaa mihana kasiba mihana efara kafara la masatara jikoni Maria de Sole Kichuku, the very good day, you think I'm a new one, amen. Maria de Sole Kichuku, the very good day, you think I'm a new one, amen. Maria de Sole Kichuku, the very good day, you think I'm a new one, amen. Maria de Sole Kichuku, the very good day, you think I'm a new one, amen. Maria de Sole Kichuku, the very good day, you think I'm a new one, amen. Maria de Sole Kichuku, the very good day, you think I'm a new one, amen. Maria de Sole Kichuku, the very good day, you think I'm a new one, amen.
Maria Zindosa, uma feliz. Maria da Saúde que Chukwu, Yabara Maria, Kitana Manoa, Amen. Ekele Maria, Ezekiel, Agbasi, Sẹ́gbọ̀n rẹ̀, Ilé Gọ́sẹ̀ tí kò fún wa, Maria Zindosa, uma feliz. Maria da Saúde que Chukwu, Yabara Maria, Kitana Manoa. Ekele Maria, Ezekiel, Agbasi, Sẹ́gbọ̀n rẹ̀, Ilé Gọ́sẹ̀ tí kò fún wa, Maria Zindosa, uma feliz. Maria da Saúde que Chukwu, Yabara Maria, Kitana Manoa. Ètò ìdílé làwọn àwọn ọ̀sán. Ètò ọ̀dẹ̀lẹ̀sì sí Kitana Manoa. Nípa Jésù. Para entrar in la Africa football, si la prende di libro, e che stia c'è la che vedi. Jésù lọ́wọ́ Vedi la ọkùnrin afárá ìdáwọ̀ta. celebrate che ci fasi canonico. Ọ̀pọ̀ ìfàsì ìkẹrẹ. Amen. Nkano e Jesu n'ọnụụka n'ụbọchị nke ngwụcha ya ebe si na ndị asọ kenye ma kụzie eze nke ụwa eze nwanyị. Nna anyị n'eluigwe ego etodoro afọ gị chibịa. Anyị taa kara ike ụbọchị anyị gbaghara mmehie anyị ga dịka siba ndị mehiere anyị. Ekwena aka ekwena ala anyị ma zọpụta ya na ife abụọ. Maria da Saúde que Chukwu, Yabara Maria, Kitana Manoa, Amen. Maria da Saúde que Chukwu, Yabara Maria, Kitana Manoa, Amen. Maria da Saúde que Chukwu, Yabara Maria, Kitana Manoa, Amen. Maria da Saúde que Chukwu, Yabara Maria, Kitana Manoa, Amen. Maria da Saúde que Chukwu, Yabara Maria, Kitana Manoa, Amen. Maria da Saúde que Chukwu, Yabara Maria, Kitana Manoa, Amen. Maria da Saúde que Chukwu, Yabara Maria, Kitana Manoa, Amen. Maria da Saúde que Chukwu, Yabara Maria, Kitana Manoa, Amen. Maria da Saúde que Chukwu, Yabara Maria, Kitana Manoa, Amen. Maria da Saúde que Chukwu, Yabara Maria, Kitana Manoa, Amen. Entraremos en Kitana Manoa, Amen. Para entrar in la Africa football, si la prende di libro, e che stia c'è la che vedi. Vedi Maria, celebrate che ci fasi canonico. Poi dopo sei padre, e che dovevamo pensare, e vogliamo che si arrangia con la morte, e se no. Maria giunta all'angresso e salvava Ele Maria Zindosa, pode isso.
Abraço de Cristo, agora eu vou trazer o que Obediência aqui disse. Oi Maria de Brando. Joseph Dias. John Dias Evangelist. Miss Maria de Bafort Dias. Litany que Virgem Maria Dias. Seba Mera Christy Mera Seba Mera Christy Lunua Chukuna Kenigwe Chukumwa Wakanko Chukumoso Akanimote de Gosso Chuku Maria Diaso Neke Chuku Diaso Medinda Se Christy Neke Chuku Neko Evekala Mara Neke Kasiru Geta Nene Wea Tutu Nene Meru Nene Wealu Nene Kasiru Nene Tinaya Nene Admisibodu Neko Yukite Neko Yunzakutai Neko Warasiruchi Neko Kasiru Sokuru Neko Kasiru Neko Warasike Neko Warubiabe Neko Suru Neko
Page 29, hymn number 1, hymn number 9. Oh, come to thy throne of grace. Oh, come to thy heart most true. To bury our hope of life. In whom salvation is Around like a splendid throne, the rose petals showering down. Golden bells of
Ayo Roman, ada son, ada John, ada son, Naman, Tamos, Dut Yerono,